na-akọkwa n'aka ebe a unu kọ aka Wena sonya bana nona kupo sitata. Wena sinko nyechi nyazelo. Asimunu no. To my to this very wonderful birthday of mine. Emmanuel Abonya ba for the nation like Magana Dirisi. Akwari sifeni na akwari. Another nodo from January to December. So mo afudo every year I'm gonna call my friends kaya mo angole ndi obuna nonso makna friends erika friends basa buwani ni manon di nonso abia mo angole kenegwa chineke so obuna you never for me you are highly welcome obuka ni never blow one of my fan maybe the invitation initially loga no ago bosita aina bataloza police the sponsor of this very birthday in the person of High Chief Ugebe Najawan of the Embassy is in the building alongside with High Chief Waki Bia of the Ego, the Federal Friends Club of Nigeria, one of the Titian Eken of Kolomodu, one of your Senator not there, Senator Munagi last week, Nabekam Hotel, Ibanyan Film, you were better on them, man. Makana kule go ni mweka na yukumo moti na aba au madone sinaka gelini madone kene show love Senator Nobeze you are welcome. I saw you one day and recognize you till tomorrow abo buna for the genga magi ufate ka abuta so ni ebu na onya amamadu kedi ti mera ga ejuma gi o ayi puta sina azuno no isina azuno bata sina azuno na ina expect ka amagi ha ina ka do tu a o se ekwechu na baga na no kedo ke choro ga bata kedo onye ekunwa Gabata, I beg about this name. I beg was a bit to go. The money I blew a good unit. You want to go? So now if I don't know what, what will you say? Make it some money. You are welcome. Also, we to go and give one and I say no. Not get an answer. No. How do you come? Also, cause of a bag. Mona Papa. Chimo. I do promoter. You are welcome. We go to Mogo. Manezu. Every day, a small boy. Every year young. You are welcome. Because Pinjo, the market, a big American law, Lola Pinjo, there were Ugobodien, Ugoboduma, Mako Goliman, Ugolimalo, the Odigo job. All this gay job were not Pinjo. Manona in a Lubisi. On a Lubisi, why Lubisi, Okuadese? But I want to have also problem at it. Which is Sunday Manu, where Baba, who was under the Bego one. Is there not a Bubetu, also Nabana? Is there not a Bubetu, also Nabana? Was a bag and I didn't get to the name. Was a Bubetu, what you more dog than the Gamma. He never did just get it, or we are good luck as a cousin. He never did just get it, or we are good luck as a cousin. Nana Maraka, Ose Bubetuku. Onye Chinalese, Imanese Gotabu. Onye Bunachuku Melese, Imanese Gotabu.
obodo niile na-ezo olili ma nke dị ibe ejikasị obodo niile na-ezo olili ma nke dị ibe ejikasị ịbata na dị ibe eji ịṅụọ mmanya jụ n'oyi ọ ga-anọ n'ọjụ n'oyi ọ ga-abụkwa original ịbata na dị ibe eji ịta ezigbo azụ dị mma ịta mkpụrụ ndị dị ibe eji ikweta na ọ na-eme ịta anụ ọkụkọ ndị dị ibe eji ikweta na ọ na-eme ọsọ bụrụ echukwu na-aba aka na ọ ga-adịghị gị mma mezienụ lumoni ego ọkụwa lumoni na ọchịchị achọ n'ogidi ya na ebe moni ebe na Malaysia lumoni ya na-ekele ọrụ eke bịa lumoni bịa ije n'isi sadị ya na-ekele ọrụ eke ebe moni na ọ ga-adịghị mma na ndị njụ moni na-ebe ọsọ ebube chukwu oche mmanwụ na-azụ ọjọ mgbe ọsọ ebube chukwu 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 ọgaranya mmanụ igbo bamba ọsọ ebube chukwu ọsọ ebube chukwu ọga na-eli ebi na-enwela ọsọ ebube chukwu ọsọ ebube chukwu ezumụnye ọsọ ebube chukwu ọsọ ebube chukwu ọsọ ebube chukwu Yeti wangu inyesi esi ya oche Ijakene na kebula melu mi kwenye mma Nandia nine usindia kabonda mu Eva moni odo Ogele nyamu nebu Onwe na abuwa na wa invitation okali Abuwa Oye nemi kwenye gafa ya nenu yawu Ebe sandi mma Webaba Lupa sakada kanoni bego kwano ụfọdụ na-anabata bụ invitation karịa ebe na ya chezọ ụbọchị ọgba ga-enye ha ego ịma na ụfọdụ na-anabata bụ invitation karịa ebe n'ọfisi fa chezọ ụbọchị ọgba ga-enye ha ego ịma na ụfọdụ na-anabata bụ invitation karịa ebe na ya dịfa chezọ ụbọchị ọgba ga-enye ha ego onye na-echeta invitation karịa ọ maka gịnị si ya bụ n'isoro na ndị ga-adịga n'ihu ọ bụ na ịma njem ihe ọ bụ n'isoro na ndị ya nọbụ ejiri ebe gị ga onye na-ejelu mmadụ onye ka mmadụ na-ejelu onye na-enye mmadụ onye ka Chukwu na-enye onye pụta ibe ndị mmadụ amata onye gwụrụ ebe gị ga-egwu gosi ebe onye nọ na ya biko gbatakịta ha bụ ebe ọ bụrụ na mmadụ asị gị bịa n'onye ihe ma mba ga-enye bụ ibe bụ ụbọchị ije n'ibe ka ndị mmadụ bịakwa n'ibe maka oge eche n'ihe na-ede ego nwanne gị ka akwụ ozu ụbọchị ịkwado mmadụ ụbọchị ịkwado onwe gị oge eche n'ihe na-ede anaghị nwanne gị ka akwụ ozu ụbọchị ịkwado mmadụ ụbọchị ịkwado onwe gị onye na-ejelu mmadụ ya ka mmadụ na-ejelu onye na-enye mmadụ ya ka mmadụ na-enye n'ezie n'udogbu oyi igwe solution n'ibe na-eme igwe solution n'ibe na-eme enyi ibe nwibe na-eme maka ije achọta ogidi igwe solution ọ ga-adịrị gị mma mmadụ gị ndị aka gebe mkpego ịgbalụ m ndị oyi gị elu mfe ibe ka akpali efe na be dị ka adịrị anyị agaghị amụsụ ma ncha ebe ibe ebute nwa ga-ama masị na nwa ga-eru n'ọba aka ebe na-eme ọkụkụ ga metie
look at chicken soup. Papa said chicken. MSF is in a zone of red. Over the bag, we can give a paper when you're not the way. I need to say, Yana, I'm going to see the woman who want to see the Thank you.
magamu. Wese bebe tuko balaba. Ọba ló sí. Yẹ bá nọ lílé na my birthday. Nke wá nọ ọgùntù. Ego ọka nna ọba ka ọgwụ nyebe eze wili. Onye balụ ụdị agwa kedu ife ga-agọrọ ya n'ọfọ. Nwata melu ụdị omume a kedu ife ga-agọrọ ya n'ọfọ. Eze wili ka ngọ ọlụgọ ọgbọ. Ya bụ dada. Nne echeta mbọsọ ụmụ m nke ntị gị n'ụlọ ọgwụ. Eze wili ego ga-ama ngwa ọgwụ dị n'ụwa. Eze wili na ị ga-akasị ụgbọ gị dị n'ụwa. Eze wili onye na-achụ gị nwe ada dị n'ụwa. Eze wili onye na-achụ nwe ada dị n'ụwa. Eze wili anụ ọbụla na-achụ ụkwụ ka ị ga-ata isi ya. Oke rọba nwanne m. Oke rọba nwanne m. Onye ya na-ebe n'elu. Ana m agbagbu gị obere mmadụ. Ma mbọsị ịkwalụ nna gị n'ihe ala ka na ụzọ dị egwu. Ụbọchị ịkwalụ nna gị na nkebe ego ozu katalụ. Ndị Lagos bụkata m ego ịkwatụba m. Oke rọba nwanne m nke ajọba dịba. Ama ka isi eme oke rọba ama bụ ka isi eme. Oke mma na ọhịa dere gị mma na chi dị mma n'ise gị. Ifeanụ ụmụnụ na-abụ ọgaba ọcha ego. Eze wili na nke ego na-abịa na nya bụ ọgwọ ngwa. Mgbakwa ebe eze wili na nke ego na-abịa. Eze wili na nke ego na-abịa. Ala mmanụ na nke ego na-abịa. Ala ndị mmanụ na nke ego na-abịa. Eze wili na nke ego na-abịa. Ala ndị mmanụ na nke ego na-abịa. Eze wili na nke ego na-abịa. Eze wili na nke ego na-abịa. Ala ndị mmanụ nke ego na-abịa. Ala wili na nke ego na-abịa. Eze wili nke ego na-abịa. Eze wili na nke ego na-abịa. N'eze na ọkwụla ọra nwanne m onye ihe na-ebe n'ezi. Ị na-agba m nzediki agba. Ọmụnye na-alụkọ stedi nzediki. Okwụla ọla nwe ebe n'ezi ọ ga-adịle gị mma. Gịnụ nzediki nwanne m na-adị nke dị magidere gị. Ofe efi nzediki na chi dị mma na-eze gị. N'ezediki nwanne nke m na ọ ga-adịle gị mma. Okwụla ọla na igwe onye ọ ga-adịle mma na-adị nke dị magidere gị. Manager.
Okay, one more no, let's go there. Let's go there. Please, if you are not the official cameraman, I beg you don't snap any picture or video, please. If you are not the official cameraman, and phone and I go. That phone is not your own again. Please take note to avoid any embarrassment. That's a picture of unless more again, maka mechanic ekwela ịmara ndị ala amalonda na aya akụnye nwata egwu n'obi dịka onye mbosi izizi na m ekele ejide nkịta ma ejiri ọgbụrị daalụ ọ bụrụ na ịda afụ pawe na nnukwu usi ego nwoke ribe ego amala onye ọ bụ ife a na-ekwu maka ego iri ada ekwu ego na ịnwere maka o nwere ndị nwere ego ma o nwere onye mafafe nwere adreesị ofu mbọsị polisi jidefe owele ụgbọala na-akpa ịta nke ịtọ ọ na-asị ọga wetin I do na ọkwa big man ọgaranya polisi a na-esechi anyị itowa ya ọ na-asị ọga wetin I do ọga no do you anything no polisi asị ya you a fool idiot ịkpasi ego ịkpawa pawa ịkpaba mmadụ mana ife kacha mkpa n'elu ụwa buru ụzọ malụ Jizọs before anything maka onye nwere Chukwu nwere ife niile ọra na eze ekene m unu apịja Oduma sound system, let's go there.
Waboya go kenu moye o, bade bani cheni chego. Unekwetego, no wa manu chabolo fulo. Wake kilike nembisa kakiso, ebo na visa rasiro, otu wakijo wa siri. Uge ebe na aja kilike nembisa kako, ebo na visa rasiro, otu wakijo wa siri. Asapuli ni yego kilike nembisa kakiso, ebo na visa rasiro, otu wakijo wa siri. Gago, wakakebo na visa brasero, wetu wakijo wa siri. Wabundi kande ndaki, wanyakaji lutiemu, weseno wabado jaboro. Wabundi kande ndaki, befao, wanyakaji lutiemu, weseno wabado jaboro. Akuwetu wako uwe mo wanga. Muhammadu Jabulofo, Muhammadu Jabulofo, Muhammadu Jabulofo, Muhammadu Jabulofo, Africa no Muhammadu Jabulofo, Muhammadu Jabulofo, Muhammadu Binani no wa, Muhammadu Jabulofo, Muhammadu Dalobe no wa, Muhammadu Jabulofo, Nili Muhammadu no wa, Muhammadu Jabulofo, Nili Muhammadu Check
mana ndị ya bụ ọnụ wesi na akalaka ngwa na-ekelenu onye mụrụ mmiri onye bụ nwanyị aga wesikwa na akalaka ụna bụgonu n'ụwa mmadụ chabụrụ ngwa na-ekelenu ndị nwere ego mana ndị ya dalụ onye wesikwa na akalaka Last week in Moon again, last week I didn't know that I come hotel. Ogalanya, baby, I did your share. Senator, no better, Senator, no better, Senator, no, yeah, Senator, no better, Senator, no better, Senator, no
ga-amụkwa ka ọkụkọ maka gịnị ọsọ gị ga-abụ izu nwa mgbada ọsọsọ mgbada wụ n'abahụ ma gị nweta ịdagbo ebe ịmatalụ n'ụwa mmadụ ikezi n'ifelu ndị na-agha ego ikibe ọbasile ị ga-aga lelede ego ahụ ikezi n'ifelu ndị bụ moto aga itigo kokoko ị ga-agbalị lodo ikezi n'ifelu ndị lụsịlụ n'ọkwelu na-enu gbafesi na beba iwesịrị ị ga-alụle lodo na n'ụwa nwanne chere ka ike ofe maka na gana ga-agbaba n'ụka ngwa n'ụwa elotasịrị n'aba maka kwụsị chukwu na-ekwekwa n'awa onye bụ kama ka m chọrọ ka m kwuo elu anyasịrị n'aba na ọ ga-akanụ mma ebe masalụ mmụwa ma na chọpụrụ owe ya ma ọwa ka ụwa mmadụ chabụlụ Thank you.
Thank you. As a ladies and gentlemen, that is the level of the president of NAGAF, the chairman of NAGAF, Tinkan chapter, award-winning high chief, Paul Chukwuemeka Chiedozie, Ogwamagolo Mawolo, the chief commander in hospitalities, the CEO, Treasure Garden Hotel and Suites. Hello. Sirigo dị ichiri nnageze na ndụ chie nnageze n'ọnwụ maka na o chisiri nne ya eze na ndụ nne ya nwụrụ o chigbuo ya n'ọnwụ. Sirigo dị ife imeelụ mụ na onwere nwanne m menwolu m ya ngwa ya weta trọmpet ozugbo ka o gbuo lọgụ ya happy birthday ọ ndị na-adị appreciate onye a the highest man na-ebube trumpet na Lagos State na ebe ya na-ebula ya ka ọzọ ụbụrụ and so many musicians. My namesake, even though Chinedu, I one day, I got to go there, or believe it or not. One day, what I brought you, and I bought you one day, or could I go one day? Oh, one day, my wife, they go, Marvin, what I'm not today. When I'm going more than I could. What is you? That's the government away. Can I make an open the sunny sun? Only float the year, one will believe the sunny sun. Only year where all lose one hour. Happy birthday to you, sir. I remember every year. It's a yearly celebration. My name is Ogu. As I want to come, we make a picture. My name is Woman. It's all you can do one day, and I want to be one day. Here, Dindona. Here, Draindo. I didn't want to get Nanko. No, no, for. Senafa, Chugo Kabiama, boy, and wine.
Thank you. That's the level of award-winning high chief. Tochukwu Nwezisi, Akoyeyeye, the great Akoye Nwategu, one of our Golo. The life mayor for One Friends Club, all only. I get
Baby.